my comforter, Hey, ndị otu Chenyamanda Social Club International and Global INC Johara Nakpokora Neze unu bịa kwado ha n'ife akpọrọ annual induction and inaugural ceremony coming up on the 18th of April 2020 at the famous Selby Center, Selby Road, Tottenham, London, United Kingdom, N17 8JL. Time 4 p.m. to 2 a.m. This is a fundraising event to support the less privileged, girl child, widows, the battered, and abused women in and around the globe. We are saying, join us to bring about change to the needy, especially our country, Nigeria. Please come and embrace this history. Venue is at the famous Selby Center, Selby Road, Tottenham, London, N17 8JL. Come and join us as we take helping the less privileged to the next level. Ndị na-akwado oke mmemme na ndị tinyere aka n'ozi a bụ the founder and national president, Lady Lola Blessing Chukwu Elegance, nwanyị ọma di ya, Ezinne Chief Mrs. Jennifer Ifeme, UK President, Lady Teresa Okpechi, National Secretary, Pastor Blessing Ubido, Minister, Attorney Mrs. Irene Moforo, National Treasurer, Mrs. Chinwe Tina Nduago, National Financial Secretary, Mrs. Oge Chobi, Assistant National Secretary, Minister Ngozi, Assistant Minister, Mrs. Jemistina Adora Boka, Nigerian President, Her Excellency Mrs. Blessing Pambek, Denmark President, Mrs. Cecilia Onyenezedi, Italian President, Mrs. Ada Silva, Ireland President, Mrs. Joy Uwena, Lady B, Resolution Committee Chair, Mrs. Nelly Uzeto, Resolution Committee, Mrs. Julie Ugonkem, Resolution Committee, Mrs. Jane Wankwo, National PRO, Mrs. Amaka Ago, Assistant National PRO, Mrs. Cecilia Duru, National Welfare Officer, Mrs. Gloria Fotia, Event Director, Mrs. Rita Ibo, Cultural Director, and many more dignitaries coming to embrace this special occasion. Madokari, ndị gbara ọkpụrụkpụ nọsa n'ife a na-eme. Music of the day Gabono Wilson nwanne eze egwu Africa n'obodo oyibo, the king of high life music in diaspora. Unu ga-enye ya obi ụtọ na mbọsị a. Aka ekpuchi anyanwụ. MC of the day Gabono the Lioness, Electric Wine the international MC. Anyị na-ayọ unu ka unu bịa na mbọsị a. Ekwela ka akọrọ gị akọrọ. Biko nwanne m gbaa mbọ ka ị bịa kwado ezigbo ife bata n'obodo anyị nke a na-eme ịkwado ndị ụwa na-atụ n'ọnụ. Udo dịrị unu. Jehovah Jireh, my provider, Chimamanda.